Igbo mmadụ elu ọkpụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back ndị oche eri anyị front and back fọdụ asị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụta chọọchị fa okpuru ụka bịakwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwana m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọbụta ata abụ izizi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite afa nji wee chi ọzọ abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa bụ all you need to know about alụlụ mmụọ in Igbo spirituality. Ama akụwala gị ya ọfụma o doo anya mana bifo anyị gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa n'isi mmadụ niile sonyere na aja nke ọnwa Ọgọstụ a ka na-aga n'iru anyị gwakwara gị na ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ under the sun anyị gwakwa gị na aja bụ aja mbunye elu aja ịpụta ihe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu I can tell you na there is power na aja achụkọrọ ọnụ igwe bụ ike. Yes, I had another show testimony na social media maka na ọ dịrọ necessary. Yes, mana ihe na-achọ ịkọwara gị bụ na-esigo na aja bunye ọtụtụ ndị mmadụ elu. Ndị na-esonye bụ na aja amadugo ka esi eme ya. O nwere ndị na-esonye na aja since almost 2 years anyị ji bido chịkwanye m aja. Onwegodi ndị bukuru throughout the year. Yes, ọ bụrụ na achụcha nke ọnwa Ọgọstụ a onwego ndị bukuru nke ọnwa Septemba
ndị na-eme ya amadụgo ka esi eme ya, ndị na-esonyere anyị na-aja ọnwụnwa ọbụla. Mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ anyị ya 3 prayer request. A ga-achụ aja for the whole 1 month. Ịfọwọdụ ya 3 prayer request. Email donation token to the account number. Chat ya m na WhatsApp. I want other details I need from you in order to book you. Nke bụ eziokwu bụ na aja mbuli elu ka ọ bụ. Etu anyị si eme ya bụ, ọ bụ na iweta ya 3 prayer request. I place here before the altar. Then na-achụ aja na-aga ọfọ n'isi gị tiri ọnwa Ọgọst agwụ. So ndị nọ na WhatsApp ka anyị na-ese ndịrị ihe onyonyo ụbọchị a malitere ya bụ ịga ọfụ n'isi ha. Then ụbọchị ọzọ ị ga-enwetakwa ihe onyonyo ụbọchị a ga-achịkọta nke ọnwa Ọgọst a. Ụbọchị ahụ anyị ga-achụ aja dị iche iche n'ihu mmụọ dị iche iche na tempụl. Kpụkwazie ebulu wee mesara aka. Sọsọ ndị sonyere na aja ndị nọ na WhatsApp ga-enweta ihe onyonyo. Yes, maka na ya afọ ebe ọzọ anyị anaghị esho ihu ọrụ na soshal midia, ọ dịrọ necessary. Ị nwekwara ike ịjọ ịdịkwa na aja send by anonymous na ịchọrọ ka akpa afa gị na mmụọ amadụgo onye bụ. Then ga-abụ ofu. Ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị chọrọ ị na-awa ọcha anyị site n'eziokwu TV nke dị na free to air channel. Ọ bụrụ na ị na-awa ọcha anyị n'eziokwu TV mana ị chọrọ iri wọchị ihe anyị na-anụ taa nkụzi a, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite ka ị wọchị anyị ọzọ. Nke abụọ, ọ bụrụ na o nwere movie anyị showru na channel abụ eziokwu TV ị chọrọ iri wọchị again, then jee na our channel bụ Ugochi tubelu movie production ịwọchịa ya. Nke fụrụ ebe anwa ije na eziokwu TV, eziokwu Nollywood movies ịwọchịkwa ya, eziokwu TV movies ịwọchịkwa ya. Ịghọtara ya? Then ọ bụrụzie na o nwere ọkwa dị nnukwute mkpa maọbụ na ị chọrọ ka ị partner with the temple or ka ị partner with eziokwu TV for advert maọbụ partnership, then ị chatịkwazie nọmba m anyị kpọrọ nkịta. Ịchọkwazie ka agbaala gị afa miri emi maọbụ na ị chọrọ ibisi the temple, ị na-ene anya n'eziokwu TV ị ga-afụ ebe anyị na-egosipụta temple address. Yes, etu ị nwere ike isi wee bịa. Ka ọzọ, o nwere phone nọmba ị ga-afụkwasị mma akpọ ya kịta 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Ọ bụrụkwa ndị Igbo onye nwere talent for art movie and ịnọ nso na South East chọọ ide sonyelu Ugochi tubelu movie productions, you are welcome to. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara alụlụ mmụọ. Gịnị bụ alụlụ mmụọ? Ọnya bụ nkụzi anyị ji bịa. Ị na-erecha nkụzi anyị a, metụrụ anyị aka na share button na ọ bụrụ na ị nọ na social media. Ọ bụrụ na ị nọ na social media na ị na-awọchị anyị site n'eziokwu TV, gwa ndị mmadụ gbasara eziokwu TV. Ebe ị ga-amata ihe niile gbasara ntọala na ala Igbo na Afrịka in general. Ihe anyị dị maka ya wee bịawa kịta bụ ihe anyị gbọlụ ihe niile ị kwesịrị ịma gbasara alụlọ mmụọ. Gịnị bụ alụlọ mmụọ? Alụlọ mmụọ bụ ụfọdụ emechalụ maka na ndị ụka erike anyị. Ọ bụrụ na m kọwalụ gị ihe ndị ụka mere ndị Igbo mere ụmụ Afrịka in general, you shed tears. Ha napụrụ ụmụ Igbo ihe Igbo ji dị ebube. I can tell you,
o nwere ihe Igbo ji dị ebube, o nwere ihe Igbo ji wee bụrụ karịcha wee nye agbụrụ niile. Ọ ihe anwa Igbo ji dị ebube ka a napụrụ ụmụ Igbo site n'ịnapụ anyị mmemme dị iche iche anyị ji erichaji onwe anyị, wee kwụpụ ụmụ Igbo n'ọkụ. Akwụpụrụ anyị n'ọkụ, andọ na ọkụ a kwụpụrụ ụmụ Igbo ka ụmụ Igbo ji wee bido taba afụfụ. Mana achọ ka mmepe gị anya gị bụ onye Igbo na-ege m ntị. Akwụpụrụ anyị n'ọkụ, ndị be anyị wee na-ata afụfụ, mpụ na ọtọnọ wee na-adịzi ibi elu etu ọdụrọ bifo ndị anyarị abịa. Ụmụ Igbo gee ntị, ị makwa na ndị Igbo na-akwụ n'elu bụrụ mba ihe na-agaziri ọfụma, ma na-akwụpụrụ anyị n'ọkụ maka n'ihi na anyị dabelụ na ndị anyarị, ndị wetalụ ụka ndị anyarị na be anyị. Ana m achọ ịgwa gị na o nwere obodo dị iche iche ndị anyarị ga-akwụpụ n'ọkụ, ha mechaa jiri aka ha kwuchighe onwe ha n'ọkụ site n'ịchụpụ ndị anyarị. Enwere some countries mechaa nụnụ abandonụ okpukpere ndị ụka anyarị nyere ha. Yes, ihe m na-achọ ịkọwara gị bụ na anyị nwekwara ike, achọrọzi m ka ndị be anyị na-eblem ndị anyarị, kama na ka anyị blem nwezi onwe anyị. Ọ bụrụ na ị jụọ m, mma asị nọ ndị be anyị ji aka anyị kwụpụ onwe anyị n'ọkụ maka ifie na ya aghọtara etu ihe si adị. Mba a na-akpọ ndị China na ndị India, ọ ndị anyarị colonize kwara ha, mana ha ji aka ha wee sị mmadụ akwụpụna ha n'ọkụ. Yes, e colonizere ha, mana ha kwuru ihe gbasara okpukpere ha, ihe gbasara culture ha, dare not ije that side. Ndị Japanese na-practice Shintoism, they dare not joke with that religion. Ka ndị India, ndị na-practice Hinduism, they dare not joke with that their religion. They will deal with you mercilessly. Mana kere ihe ndị anyarị mere anyị, abịara kwụpụ anyị n'ọkụ, rie anyị front and back. Anyị wee wepụ ihe kwesịrị ịda akụziri ụmụ anyị n'ụlọ akwụkwọ bụ ejirimara anyị na omenala anyị, maka na ya tradition remains ya identity. Ụmụ ndị Juu cheta na proud onwe ha na ha bụ ụmụ Abraham. They dare not joke with Torah, that's their holy book. They dare not joke with what ihe mere ha ji dị ebube. Mana eriri anyị, napụ anyị ihe anyị ji wee dị ebube, napụ anyị high moral values. Mpụ na ọtọnọ were na-arị ibe ya enu n'ala Igbo. Ọnya bụ ihe na-ewute m. Wee na-ayọ ndị egere na ndị bukere ihe a ga-eme mbana ka e wee sụọ mbana nni. Ụmụ Igbo ka anyị chighatabanụ na be anyị. Okpukpere ọbụla nọ n'Afrịka, ọ ndị Igbo ka a kacha rie eri ya. Jee na ana ndị Yoruba, eriro ha ka esi wee ri ndị Igbo. Jee na ana ndị ugwu, eriro ha ka esi wee ri ndị Igbo. Mana ọ ndị Igbo bụ ndị anyarị riri rie anyị 100%. Ije na ana ndị Yoruba, majority abụrụ ndị na-eje ụka anyarị. Ijekwa na ana ndị ugwu, majority abụrụ ndị na-eje ụka anyarị. Ọ na ana Igbo ka eriri anyị rie anyị 100%. Wee napụ anyị ihe anyị ji wee dị ebube. Ọ ihe na-ewute m. Ọtụtụ festivals anyị si na ya wee na-anata ngọzi dị iche iche na-anapụrụ anyị. Ị makwara nọ ebu jụrụ akwụ o wee gbaa. Ebu ihe a na-akpọ ebu jụrụ akwụ ya o wee gbaa. Oke, ga were aṅụ mara ha aṅụ jụrụ akwụ ya o wee gbaa.
for anwụ to sting you. Okay, jeriri na akwụ ya anwa jụrụ ya wee bịa reinforce. Meaning that akwụ ya anwa bụ the powerhouse. If you want to destabilize anwụ, these beings you are seeing, yes. You na their hives. Ebe anwa ha na-ebi that akwụ anwa. Je harvest ya, destabilize ya ebe obibi ha, destabilize ha. Maka na ebe ahụ their powerhouse. Fact, ịchụ ha achụ na any particular under the tree ebe ọ bụla ha biri, ha mekere ụlọ na-ebi. Ije destabilize ya that their ebe obibi anwa, ịchụọ ha. Maka na ebe obibi ha bụ ike ha. Ụmụ Igbo, anyị nwere high moral values n'ala Igbo. And ihe Igbo ji dị ebube bụ that high moral value ka a napụrụ anyị wee mee anyị ụmụ Igbo wee bụrụzie commoners, abụrụzie ndị eji eti epene, abụrụzie ndị eji egwuri egwu, abụrụzie ndị eji eme karikachọ. Ka m gwa unu ihe na-amarọ, ọ Chukwu na-eme eze. Mgbe e bidoro obodo a, ọ ndị Igbo nọ n'elu nọ n'ala. Mana ozugbo ahụ anyị napụrụ onwe anyị ihe anyị ji wee dị ebube, anyị wee were onwe anyị wee kwụọ n'ala. Mmụọ eji wee mee Igbo dị ebube ka a napụrụ anyị. Anyị bidogoro n'igbo onwe anyị, kwụpụ onwe anyị n'ọkụ. Kwụsị ụmụ mmemme dị iche iche a na-eme eji energize ụmụ Igbo, eji akpọlite ụmụ mmụọ Igbo ji dị ebube. Anyị mezie onwe anyị, kwụpụ onwe anyị n'ọkụ, ụmụ mmụọ gbakụdo anyị azụ. Ụmụ Igbo bụzie ndị na-ayọ ayọ. Ụmụ Igbo bụrụzie ndị na-ayọzi ka enye ha oke ha. Ụmụ Igbo bụrụzie ndị bụ ndị eji eti epere n'ụdị dị iche iche. Ebere ụmụ Igbo na-eme m. Mana ana m akpọ ụmụ Igbo, chighatanụ ka e were ụkwụ wee chọba ihe dara mmiri. Onwe ihe ọbụla ndị Igbo na-achọ, maọbụ ihe ọbụla ị na-achọ as individual, ọ Chukwu bụ ụzọ. Chukwu bụ ụzọ. Anyị enwere ike iwin ụwa a anyị na ndị anyarị na-anọ site n'iwere onwe anyị dịka oru wee nye ndị anyarị, using the same format. Look at the other countries celebrate goro onwe ha site n'aka ndị anyarị, like the Japanese, the Shintoism, and like the Indians, the Hindus, and the Chinese and everything. They liberated themselves by reaching back to their root, activate their religion, activate mmụọ dị be nna ha, maka na mmụọ dị be nna ha bụ ihe ha ji dị ebube. Nkụ dị na mba na-eghere mba ndị Igbo na tana. Eme ihe ndị anyarị mere anyị, ọnya ka ndị agụ egwu nji abata si na ndị ụka riri anyị, ndị anyarị riri anyị front and back. Ịma ihe ọ bụ, ha bugoro bidoro ụzọ takụrụba ihe niile anyị ji wee dị ebube. Takụrụba ihe niile anyị ji wee dị ebube wu omenala anyị, festivals anyị na-eme, anyị ji wee na-energize ụmụ mmụọ anyị na ha so, ndị na-agagharị na-eme mma, na-agọzi ụmụ Igbo, na-agọzi adaba anyị. Ana m achọ ịkọwara gị ebe problem gị na ezinụlọ gị si bido. Elọtara m mgbe a ndịrị ụmụazị mmemme a na-akpọ mmemme alọ mmụọ. Amara m ihe ụnụ na-akpụ ya n'onu Igbo na saịdị bụ ụnụ, mana maka na ndị Igbo na-asụ n'onu mana apụ ụkwara ọ bụrụ ofu. Mma akọwara gị ihe mmemme a pụtara ka ị wee mara ihe ụnụ na-akpụ ya na mpaghara Igbo bụ ụnụ. Mmemme a mgbe anyị dụrụ ụmụazị, edotara m esogo m nne na nna m wee jee ya once. Yes, mmemme a etu esi eme mmemme a bụ mmemme ọ na-abụ a na-eme ụmụ nwa dị ana niile na-echighata n'ebe ha mụrụ nwa dị ana. Amara m ka ihe esi ghọta ya. Etu esi eme mmemme a bụ na-ese etu a my family kịta bụ enwe na family. Ụmụ nwaanyị niile anụrụ bụ ụmụ enwe na nụrụ di na mba dị iche iche
n'obodo dị iche iche. Ụmụ enwe na niile lụrụ di n'obodo dị iche iche, ha jee n'obodo ahụ echefuna na mgbe a na-anụ nwaanyị na o nwere mgbe a ji akpọpụta nwoke bịara ịnụ nwaanyị wee gọọrọ ya ọfọ, kpere ya ekpere, kwubie okwu n'isi ya na di ya, wee gọọ ọfọ na ya bụ nwaanyị anyị na-ekebe di n'ụbọchị taa, na ọ ga-ejebe di ya, na ọ ga-ama ozuzu nkwọ, mụọ ozuzu eke, mụọ ozuzu orie, mụọ ozuzu afọ, na ọ ga-amụ ụmụ nwoke, mụọ ụmụ nwaanyị ndị ga-abụ ụmụ nwa di ya na ngwuru anyị. Ebere a na ọfọ abụọ ọfọ a na-agọrọ nwaanyị na-eje ije di ka ọ mụta ụmụ nwa di ya ka ọ mụta ọmụmụ be die, ọmụmụ niile ahụ ọ mụtara ọha ga-abụ ụmụ nwa di ya na ngwuru. Ebere ahụ ekpelụ n'isifa oluzie mgbe a na-eme alụlọ mmụọ, ụmụ nwaanyị ya nwachi na ngwuru anwa anụchalụ di na ebe dị iche iche ga-eduru ụmụ niile ha mụtara na be di ha wee bịa be nna ha ka ha bịa chụrụ akwụ. Ha bịa na be nna fa na-eke esi eme ya bụ mmemme. Abịa na ebe nna fa anwa, onye bụ nna fazi n'ezinụlọ, onye bụ ndị nna na ezinụlọ ahụ ga-akpọkwa ụfọdụ ụmụ obere ndị ụmụnna ha na ha liletịrị wee gwa ha na ndị nwa di ana na-abịakwanụ, na ndị nwa di ana na-abịa. Ụbọchị ahụ ndị nwa di ana na-abịa, ọ na-abụ nnukwu mmemme. Abịa ụbọchị anwa, nwoke nwere ụlọ, ana m agwa gị etu Igbo si eme mgbe gboo. Nwoke nwe ụlọ, abịa ụbọchị ahụ famili ọbụla ga-esi nri wee bịa na be nna fa iji maatụ. Onwe nwanne gị a na-anụ na ngwuru dị iche iche n'obodo dị iche iche, ya na ụmụ ya na di ya ga-esi nri sọrọ ha nụ buru bịa be nna ya. Nwaanyị nke ọzọ ha na-anụkwa n'ebe ọzọ esikwa nri ya na di ya na ụmụ ya bịa be nna ya. Nwaanyị nke ọzọ esikwa nri na ụmụ ya megere bịa be nna ya. Ndị niile amụrụ nwa di ya na famili be enwee na atụka nna ama. Ndị niile amụrụ nwa di ya na famili be nna ụlọ ha na-azụ ofu afa nna, ọha niile ga-abịa budi m, ha niile ga-abịakọcha ụbọchị akara aka. Ụbọchị ahụ onye bụzi okenye na ụmụnna that family anwa na-aza one surname bụ onye ga-ejizi wee nabata ụmụ nwa di ya na niile. Ihe ọ ga-emezi bụ ọ na-ekuru nri na nri ọbụla nwa ha nwaanyị na di ya na ụmụ ya ji wee bịa ụmụ nwa di ya na o kuruzie nri ya, o jee n'ihu akwari ọmụmụ. Daizi mmụọ eji chekwa ngwuru ndị na-enye nwa jee kene mmụọ akwari wee sị akwari na ọfụ anwa ha gụkwara n'ụbọchị nwanne ha nwaanyị a na-eje di ya na-ekwo na-abịa ka abịa kelee ya na ha enwegokwa ụmụ nwa di ya na nke sitere na alụmdi na nwunye nwa ha agha a na-akpọ Ifeyinwa na di ya nụrụ oge gara aga n'ọkwa ụmụ nwa di ya na ya ụmụ ya ọ mụtara be di ya dị ha. Ewere nri ha kuru bịa wụsara akwari ọmụmụ, goddess of fertility, na-eweta ọmụmụ, na-eweta multiplication. Akwari ọmụmụ ma ụfọdụ na-akpọkwa ọdụ ọmụmụ maọbụ ihe ọbụla ụnụ na-akpọ, anyị nwa na-akpọ ọdụ ọmụmụ, ụfọdụ na-asa ha na-akpọ ga ha akwari ọmụmụ, mana ihe ọsọsị kpọọ ya. Ihe ọpụta bụ goddess of fertility. Ọ bụrụ ọsọ fertility ọ na-enweta ahụ multiplication, weda ma ọmụmụ nwa ma ọmụmụ akụ na ụba. So mgbe e were datịrị ihe a bụ eweruzie nri anyị ejekwana nri onye nke ọzọ kwutere ya na di ya na ụmụ ya ji wee bịakwa nkwurugwa obere je wụsakwara akwari ijekwa ekele nekwa ihe ngozi na ụmụ ya ji na di ya ji wee bịa awụsakwara ya. Etu a ka a ga-esi mechaa nke ụmụ nwaanyị niile agba wee bịa. Mbọsị ahụ anyị merie na be mma nnukwu anyị be my mother ha, etu my father na my mother ha si wee mie mgbe ahụ na ha abịago kpaa meeting between ndị niile mụrụ nwa di ana na family ana nwa amụ nwa di ana be ndị be ana nwa yes na oraifite ụmụ esopi oraifite ebe mmụ nwa di ana. So akpọgo ndị niile mụrụ nwa di ana, ịmụ a na-emụrụ nwa di ana na be ndị be ana nwa ụnụ na-abịa alụlụ mmụọ. So ọ bụrụ na ha ejego mee meeting, mechaa meeting wee kwa uniform
wee kwa yunifọm ha anyị niile yi ụbọchị anwa, nke pụtara na ebe ụbọchị anyị bịara alụlụ mmụọ onye ọbụla efuru yi ya bụ yunifọm ịmarụ na omegịnị, ịmarụ na ọ mụrụ nwa dị ana na famili ndị be ana nwa. So with that uniform anyị niile maara onwe anyị. Oge nwanne ji ama nwanne ya ndị niile ife ana onye ọbụla gị na-eyi yunifọm ịma na gị na-eme gịnị mụrụ nwa dị ana ofu ebe. Mgbe ahụ a na-eme ụmụ ihe ndị a, nke mbụ ozi ihe na-abụ ka eji abịanya bụ ife. Nke mbụ ka e wee bịanara ngọzi si n'aka nna ochie. Ana m achọ ịgwa gị na ya motherland is an altar, is a branch of your altar, is a branch of your spiritual force. Ọnya ka ndị Igbo ji wee tụ ilu sị na ọsọ na-abụ ọchụwa nwata ọgbana ikwu nne. So ikwu nne gị bụ a strong force. Yes. Nke ọzọ ị marakwa bụ na mmụọ ọbụla nọ n'ikwu nne gị ejiro gị egwu egwu. Mmụọ ọbụla nọ n'ikwu nne gị ejiro gị egwu egwu. Mgbe ọ bụgoro na mmụọ ndị ọzọ gbakọdoro gị azụ, mgbe ọbụla ị kpọrọ mmụọ ikwu nne gị na arịrị, ha ga-anụ olu gị. Mana ọ maka na ị marọ atarọkwa m ụlọ, maka na ama na imirikite ndị mmadụ ndị na-anụ olu m bụ ndị erigoro eri, maka na ọ nwere ike ọ na-eje ụka ọbịa akọwara ọrịa. Maka n'ihi na akọwara ọrịa ọ bụrụ na mmadụ na-eji ikwu nne jee ka eje kpere ya ekpere, maka na ọ bụ ebujuru akwụ o wee gbaa. Ana m achọ ịgwa gị na mmanya anwa na ọjị anwa iji ma ọ bụ na ijizi ihe dị ndụ wee jee nye nna gị ochie ka o kpere gị ekpere bụ nnukwute ife. Nọọ nnukwute ife na-eme. Ịghọtara ya? Na ihe ahụ iwelu wee nye nna gị ochie ka o kpere gị ekpere gị ọrụ gị ọfọ bụ nnukwute ife. Nna gị ochie anwa nọnụ mgbe ahụ o ji ọjị anwa n'aka, ọ na-aga ọfọ na ọ ga-adịrị gị bụ nwa dị ana mma, maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Nna gị ochie a representịrị your ancestors from your mother's side. So ọ bụrụ na ịma uru ọ bara bụ dati akwa nwa unu bịara ka unu bịa jụrụ, ana m ajụ gị nwa na-ene m anya, ị na-complain. When was the last time you visited ikwu nne gị? When was the last time you visited ikwu nne gị? Gaa ya ayịyọ maka ngọzi. Kedu the last time iji ọjị jide mmanya jekwa onye ikwu nne gị si ya kpere gị ekpere? Ọ bụrụ na onye ikwu nne gị bụ onye eriri eri, na-eriri eri rie front and back, ana m achọ ịgwa gị chọọ onye ọbụla. Ọ bụrụ iwu na ọ ga-abụ family, ọ bụrụ iwu na ọ ga-abụ family be nne gị anwa. Onye ọbụla bụ onye clan ya mother can actually pray for you. Ọ bụrụ na ndị ikwu nne gị the family gọgọ ịmụrụ nwa dị ana na-eriri ha rie ha front and back, na ha amara ihe a na-akpọ ọjị, ma ọ na ha sị na ha ebelieve n'ọdịnala, na ha mụrụ ọlụ dịrị ha nụ. Jee to the next family liletere na ebe ahụ mụ nwa dị ana bụ the same clan na family unu. Jee ebe ahụ were ọjị were mmanya jekwuo okenye n'ebe a ka o kpere ya ekpere, maka na ọ nwata jụrụ akwụ ebujuru akwụ o wee gbaa. Ana m achọ ịgwa gị na some of these things ị na-awụgharị from pillar to post can be solved by iji ọjị na mmanya na ihe a wee jekwu ndị nna gị ochie si ha kpere gị ekpere. Ụfọdụ ndị mmadụ ama agwa gị, ụfọdụ ndị nwere kọl ama agwa gị the importance of na ị ga-eje n'ikwu nne gị ga mee saraka. Ị marọ ọ na-arụ ọrụ ka majik. Ụfọdụ ndị na-afụkwa ụzọ nkwado ike ịgwa gị ije ikwu nne gị were ọjị jee ka ndị ikwu nne gị kpere gị ekpere. Ana m agwa gị ọ na-arụ ọrụ ka majik. Yes. Maka na mgbe ahụ ije kwuru ka ndị ikwu nne gị kwupie okwu n'isi gị, ọ dị very powerful. Ihe eji eji alụlọ mmụọ agba oge ọ ga-agba eluo esie kene the gods of the fertility. Yes, ekenechazie mmụọ dị n'ikwu nne, kenecha ha, kene ndị ichie, ekenecha ha, esie nya bụ nri ahụ ebu wee bịa eke nri ahụ onye ọbụla
ma ndị nwadiana ma ndị ikwu ma ndị ụmụnna bịara nọ eso wee rie nri a nwa aṅụrị. Onye bụ okenye agọzie ọfọ n'isi ụmụ nwadiana niile na ọ ga-adịrị fa mma. Ana m achọ ịgwa gị na-ekwesịrị n'ịnọ nọ ijekwa ikwu nne gị bụ ha na ọta ịnọ nọ ijekwa okenye ji ọfọ ka ọ gọọrụ gị ọfọ kwubie okwu n'isi gị. Anaghị awata ya n'anya. Ịbụ onye nchụaja adịghị awata ya n'anya. Enwere ndị Chineke kụbara ka ọ bụrụ ndị ga na-agọzi ndị mmadụ. Kedu mgbe ị jere ikwu nne gị na ụdị niile eje alụlọ mmụọ? Alụlọ mmụọ a bụ mgbe eji abịa ekene ụmụ mmụọ dị n'ikwu nne gị wee sị ha deme deme maka ihe ọma dị iche iche ha na-eme n'isi ụlọ nwa bụ ụmụ nwadiana. Maka na ọkwa na-ekene nwaanyị na-agwa akịdị ike adịghị agwọta ọzọ. Kedu mgbe ị jekwuru mmụọ si n'ikwu nne gị wee sị ha deme deme? Maka na ndị be anyị na-atụ ilu si na ọ bụrụ na ekene rie nne karịa ahụ asịzie deme deme. Kedu mgbe i jere last? Kedu mgbe i jere ọ na ịmara na ị nwere ike etinye na-enye m anya arenjie alụlọ mmụọ? Mana oteghị ife bebere Igbo wee dapụ Igbo ihe Igbo ji wee dị ebube. Emechaziela ọtụtụ famili a na-ejezi alụlọ mmụọ. Ihe o ji dị mma ka ije alụlọ mmụọ bụ ka nwanne mara nwanne ya, ka ọ ga-abụ ịfụ nwanne gị mara na unu niile mụrụ nwadiana n'ofu ebe, ịma na unu niile mụrụ nwadiana n'ofu ebe. Mana ọ bụrụ na adara ejekọrịta n'ụdị a, ịfụ na nwanne ya nwere ike ịfụ nwanne ya rie nwanne ya ọlụ. Anị mgbe nwanne jere di na nwanne ya gị na ya bụ nwadiana n'ofu ngwuru, ọkwa alụ ka unu na-eme. Mana agbụrụ a na-enwezi apụrụ ọrụ oyibo na Lagos, eruo na Lagos maka na gị bụ nna gị bụ nne akọwara ọrụ nwa gị ebe ọ mụrụ nwadiana. Ịkpọrọkwa anya jee ebe ọ mụrụ nwadiana. O nwere ike ọ pụọ echi ọjọọ amụọ ofu onye na Lagos, onye ebee ka ịwụ ka nwaanyị akpọ ọsọ ọka ọkwa vileji a ka anyị si wee nụta ma mma anyị si wee bịa, mana ọmarọ famili ọwụ. O jezie ebe ahụ orie nwatakịrị ọrụ, orie nwatakịrị ọrụ alụ ebidokwa. Ịghọtara ya? Ihe nna-achọ ịkọwala ọnụ bụ ihe alụ mere Igbo wee napụ anyị mmemme anyị ji wee dị ebube a na-eme anọ ọ na-eje mee ya na ọ na-eje mee ya na ọ na-eme ya nwanne ji amalụ nwanne ya. A napụrụ anyị Igbo ihe anyị ji wee dị ebube alụ mere Igbo. Kedu ihe m na-ekwu maka ya? Bidokwanụ mebe na alụlọ mmụọ n'ọbara unu. Bidokwanụ mebe alụlọ mmụọ n'ọbara unu. Ọ bụrụ na ụmụnne gị ndị ọzọ ekwetara ka unu jee mee alụlọ mmụọ, gị nwa na onwe gị goro mmanya, goro ọjị, goro ihe ọnụ na-eri, debe na nke ikwu nne gị ruo ebe anyị si ya kene ya, si ya na ịbịara ya alụlọ mmụọ na ọka obere ya ekpere gọzie gị. Ọ bụrụ na onye na-eme omenala egwu ya n'ihi ya abịa ụbọchị ahụ kwado akwado, esicha anya bụ ife isoro rie, ejekwa n'ihu akwarị ya tụpụrụ ya nri nke ya. Maka na-ekwe ekene ndị nna ochie na mmụọ nọ na ngwurube nne gị ha akwụdoro gị, maka na ọkwa na-akwụdoro eze chie. Ịghọtara ya? Gịnị ka m na-achọ ịkọwa? Ụmụ Igbo ka anyị meekwa na alụlọ mmụọ, maka na ọ bụ mgbe ụmụazị na-eji eje ikwu nne faje jụrụ akwụ nara ike ha ga-eji wee bụ odogwu. Maka na mmụọ ikwu nne gị a na-eme gị odogwu, maka na ị marọ na mmụọ ikwu nne gị abụ mmụọ the backbone ya na mmụọ be nna gị kwudoro gị i wee bụrụ mmadụ. Bidokwanụ mebe alụlọ mmụọ, bidokwa jebe ikwu nne gị, bidokwanụ jewekwanụ jee mewe ofufe nru. Ihe abụ alụlọ mmụọ awụ ofufe nru a na-eje efe mmụọ ikwu nne mmadụ. Achọrọ m ka m tinye na langweji ya aghọta. Ofufe nru mgbe ndị mmadụ ụmụ nwadiana ji eje efe mmụọ dị n'ikwu nne fa. Mana ụka bịa rie ndị be anyị ọtụtụ ngwuru wee na-emebisi ihe ngwuru a ji wee dị ebube. Yes, were na-emebi ihe ngwuru a ji dị ebube. Ka m gwa gị nwantara ị mara, akwari ọmụmụ akwụkwọ tụrụ be nna gị na obi ndị ichie na ogwugwu na mmụọ niile akpọtụ na ngwurube nna gị adrọ responsible for what you are passing through. Ime ihe na-enye gị nsogbu, ihe na-enye gị nsogbu desecration you committed against these entities. Onya we are problem.
agwara m gị na ọ bụrụ na obi bedube nna gị ma ọ na obi ndị ichie ma ọ bụ na enwere akwarị you are not interested nwanne mee as right gabara ụzọ nke gị mmụọ ama edistọpụ gị ebe mmụọ ga-edistọpụ gị mgbe ije kpọta ofu ofeke bịa na-eme na-efekasị nnu na-efekasị oyi na-efekasị ofu ihe na-akpọ ndị akpọrọ ndị ichie na-akpọrọ ụmụ mmụọ eji chekwa ngwu ebe ahụ ka e werugoro onwe gị zọ ya ụkwụ na nsị agbọki maka na azụ gburu onwe ya tinyere ọnụ aga iyi onye ka ọ ya ajụ ihe mere ndị ya ọgụ nwawo kpara nkụ ahụhụ siri ngwere megide bịara ụlọ ọrụ he who first add infected firewood invite lizard to his house. Ị ghọtara ya? Mana ọ bụrụ na ị gbara onwe gị nkịtị ikwenye ọnụ n'ọdịnala mee as right yes ọ bụrụ onye na-eme gị yes ihe na-eme gị bụ na ignorant because na ọ bụrụ na ị recognize na mmụọ dị be nna gị iruo ị na-akpa isi onu dịka prodigal son ijezi ebe ahụ that spiritual forces si be nna gị kwesịrị ikwudoro gị adị akwudoro gị ọnya kpatara ịdị asosieti maka na adị ahapụ isi aka agba ụrịọm ọ maka na ịhapụrụ isi aka so in the whatever you are doing you are no longer getting the spiritual force you need in order to push through by then isizie na mmụọ dị be nna ọ bụrụ ha mere gị mana ọ na gị wabụ onye amị jebere agha hapụ egbe gị na ụta gị ihe eji wee nụọ ihe eji aka wee nụ na gị nwere onwe gị na-eje ọgụ kwesịrị ịkwado akwado ngụ na mmụọ dị be nna ga-akwụdoro gị ka ị wee jee agwara ngị n'ụwa anyị nọ n'agha survival of the fittest so kedu ihe m na-ekwu na ya fọm mechie agwara gị na ihe kpatara na ịdị asọsid bụ na mmụọ dị be nna gị mmụọ ikwu nne gị ị na-eje eme ofufe nru ha kwudoro ọrụ gị mmụọ be nna gị ịkpọrọ ya ihe ịkpọgo ndị ofeke bịa mebisie ya ọnya melụ na sọsọ gị ekwu ada agba aka atụ ife na-ata alụ ya kpatara na ịdị asọsid so ihe m na-achọ ịgwa gị ebe alụ nna ga-atụnye nwa bido taa kwapụwa ọjị gwawa ụmụ mmụọ ndị a na-edi sọrị na-eriri gị eri na-erichara gị narụ chenji na-eriri gị egwu ntabak na ọnya mere na ịmarọ ha biko ha gbaghara gị na osita dị mma na ọdịbara gboo na bido taa na ịma akpọzi ha aja afa na bido taa na ị ga na-atụpụrụ ha ọjị na bido taa na ị ga na-elotafa ime etu a I can tell you na things will begin to change gradually because all those abrakadabra all those important email you must redeem them gradually maka na onye kwụ ụgwọ ji nwere onwe ka m kwụsị ebe a eji m n'aka na ịghọtara ihe bụ alụlụ mmụọ the importance of paying homage to your maternal spirit ka ị wee bụrụ odogwu ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a send ya message na WhatsApp 0813 8243 871 I repeat 0813 8243 871 n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile agụọ m ọfọ n'isi ndị niile na-esonyere anyị all over the world ọ kachasị n'ebe ndị children of the temple nọ na ndị friends of the temple ya na n'isi ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa Ọgọst a sị m na ọmaka ga-emere ụnụ a sị m na onye chụgbara ụnụ ga-ada onye ụnụ na-achụ ga-ada na onye chechara ihe ọ ga-eme ụnụ ga-eme onwe ya na ọ bịara egbu onye si ga o gbuo ụnụ na onye a ga-egbu onwe ya ihe ọma ga-emere ụnụ ihe ọma dị n'elu na ọ ga-adara ụnụ na ọdịnala na ọ ga-eburu ụnụ ome na akakaka ya ama ụnụ na jijiji ya ama ụnụ na onye ọbụla sị na ụnụ ihe ụnụ ga-eji wee dị mma na ụnụ ama dị mma na onye ahụ ama adịnata mma tiri ụwa gwụrụ n'aha Chukwu Okike epụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie nụ ka ọ dịkwanụ echi niile n'oge awa nke eziokwu daalụnụ ndị enyi m na YouTube ọ m nwawa Ogbuefi na-ekwu ọ na-ajụ na onye na-ekwu eche send message direct sendkwara m message na WhatsApp 0805 78 37 672 daalụ ọ dịkwa echi niile daalụnụ